ọbụrụ 11th of March. Igbo ukwu bịa Agụata 2 constituency. Nke a bụ my own constituency too. My own state constituency. Anyị bụrụ the vote kwa. Sikwa etu esiri nụ ya Bo, anyị na-atụnya vote anyị adịghị ene mmadụ anya n'iru. Atụ ya. Anyị nụrụ ya. Maka onye mụ na ya ga-anọ na-alụ ya ga-abụ onye Apga. Onye mụ na ya ga-anọ na ọka ebe a, ọ ga-abụ onye gịnị? Ịtụọla onye ọzọ gbagotela ebe a, mana ọsọ salari ya ka ọ ga na-eri. Akwụọ ya salari ya ọ na-abịa. Onye nọ na haus ada alụ ilo, ọ da alụ hospital, ọ da alụ skuul, maka ego ole ka o nwere ibe. Ọ mụ bụ gọvanọ ya alụ ya. Ada onye mụ na ya dị mma, onye mụ na ya nọ na pati, ọ ya ga-enwe access. Ọ bata o wee gwa m na ya alụ ebe a, ma ebe a, lotekwa nke a, lotekwa nke a, lotekwa nke a. Ọ bụrụ onye apụ ga-apụta na-abịa ya, mechaa ibe a, mee ibe a. Mana anụkwa ife m na-ekwu. Yes. Ọ ya etu a ka o si awọ. Onye nke gị ka gị na ya ga-anọ, ọ kpọọ na fonu nza. Ọ sị m na nke a dị ebe a, sị m ya ekwe n'eziokwu. Ọ gwa m nke a na ọ ije kpata pati mama ebe na-ebesi ime ibe pati nwere ibe. Pati ya abịa ojelo nke Obedilo. Ọnwa gwa ya kwụọ ya salari ọ nọ ibi ya. Ma ya agabetekwa na ịbịa sị m ya alụ nke a ma ya eme nke a ya eme nke a. Mba. Aya ndụzọ ya. Onye a wee ya bụ o jere bịa onwe ibe ya ezi nwe ịfụ mụ izie ya na ya nọ na ya nọ n'akụkụ maka mbanye onye bụ ma ihe nke aka mkpa m kpọ o jee na haus ọrụ ozi ejibere ahịa ka anyị ejibere ojebe n'ụgbọ anyị jee kpata pati a ọnọ ibie lụwa be bọsị nlụchara gọvanọ oje gbawa gọvanọ nke ya bịata n'ibe ya alụbe aka anyị gwa m o yiri ibe anyị ịbụ nke oyi nwanne na nwanne nna na nwanne ofu ụdị oke ka mma ọ bụ nke a so ịbụrụ ka anyị yi nwanne na nwanne anakọta ofu onye yiri ofu ibe abata